Ekele m unu. Aha m bụ Ijeọma. N'ụbọchị taa, abịara m ka anyị leba anya n'ụfọdụ okwu Igbo ndị bidoro na bee. Bee. Bee bụ mkpụrụ edemede Igbo nke abụọ. Ndị Bekee ga-asị na ọ bụ second letter of the alphabet. Bee. B. Bịa. Bịa. Come. Bịa. Come. Biko. Biko. Please. Biko. Please. Bekee. English language, a foreigner or white person. Bekee. B. B. To be. Is. B. Abom. B. Banye. Banye. Enter. Get in. Banye. Banye. Bere. Bere. Perch. Perch. The bird perched. Nnụnụ bere. Bido. Start. Bido. Start. Bear. Cut. Bear. Cut. Bear. Bata. Bata. Come in. Enter. Bata. Bata. Be. Be. Leave. Leaves. The fish leaves. Be. Anyị bi. Ngwanụ ka ọ dịbanụ oge ọzọ.